USB driver mode. Eze-Ana Ugochitubelu. Welcome on oraifite. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu akwa jaja ndị oge erigo anyị fọntambaki ndị ochie anyị fọntambaki fọdụsị gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wekwa chọọchị fa okwu na ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Aha ndị wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa, more you should know about your destiny, akaraka, ya na ịkọwa ihe aghọta gbasara gift. More you should know about destiny, akaraka, and receiving gift. Now be hide wee bịa. Maka na anyị nọ n'oge gift. So ọtụtụ ndị mmadụ na-enwe misinterpretation of what gift is all about. And ọtụtụ ndị mmadụ na-enwezi biased mind. Na onye ka anyị chọrọ ịkọwa ka e wee malụ nke bụ ihe dị iche na capital B na Ogbuefi. Anyị gaba n'iru. Mana bifo anyị mee nke ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ n'igwe nke ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya on the 31st. So ndị niile sonyere na aja a ga-enweta nchịkọta ihe onyonyo ya na WhatsApp nọmba ha only. Anyị anaghị echi ihu ọrụ na social media ma ọ bụ testimony na social media, maka na ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Yes, ọ bụrụ ihe anyị bịa ka agba okwu. Ị nwere ike isonye na aja n'ebe ọnwụ na ịnọ na nsọtụ ụwa dum, maka na ike Chukwu ruru mba dum. Ndị na-eso ebe na aja amadịgo ka esi eme, mana maka gị bụ onye ọfụ ka isonye na aja, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request. Email donation to come to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to put you.
ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya akịrị prayer request ebe n'ọlta na-achụ àjà na-ekwubi okwu na-aga ọfọ n'isi gị ụbọchị ọbụla ganye na ụbọchị ọnwa ahụ agwụ like n'ụtụtụ anyị ejego orim na temple bịa chụọ àjà gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonye na àjà nke ọnwa Disemba. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Jenụwarị, ndị mmadụ ebukubegoro Jenụwarị. Yes, as I speak now, ọnwụgoro ndị buku throughout year 2024. Yes, it's fact. Ndị a bụ ndị na-esonyere anyị na àjà akwa arọ ọbụla maka na ha ama uru dị na ị ga-enwerịrị ọlta na Speaks for You. So ịchọọ isonye na àjà, ihe ị ga-emewu ịchaatị m na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ịchaatị ya na meseji I will respond. Mana ịkpa agba ọ bụrụ na m ji ihe n'aka, my PA will take it, but I can assure you na mgbe ọ bụla ị kpọrọ ma ọ bụrụ send a message, ị ga-enwetakwa ụsa almost immediately. Ọ bụrụ na ị na-esonyere anyị site n'eziokwu TV, ị like ya nkụzi ihe na-anụ, isonye nụkwu ya ọzọ ma ọ bụ ka ishare ya friends and well wishers. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi a ma fụkwazi over 1000 lectures nkụzi niile anyị na-enye ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Ọ bụrụ na ị na-awọchị kpazi n'eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel anyị chọrọ ịwọchị ọzọ, send alum jee na YouTube channel anyị Ugochitubelu movie productions ịwọchị ya, ma ọ bụ jee na eziokwu TV great movies. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies na YouTube ịwọchịkwazi ya. Ka ị na-eme nke a, ị na-esonyere m live, na-emetụ aka na share button, na-invite ya friends ka a bịa nụ from the horse's mouth. Eji m okwu bịara ọkpara ọgbụgbụ wee bịa taa. Ka ị na-eme nke a na-agwa ndị mmadụ maka eziokwu TV, na-emetụ aka na share button, na-invite ya friends ka ha nụ from n'ọnụ m direct. A sị nka Chukwu okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Ya gazie. Anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Anyị kọwara na nkụzi mbụ anyị kụzigoro ụbọchị ole ma ole gara aga gbasara akara aka. Anyị wee kwuo na continuation ya bụ topic anyị chọrọ taa. Anyị wee kwuo gịnị bụ akara aka, wee sị na ihe a bụ akara aka. Yes, akara dị n'aka, ya bụ line si dị n'aka, ọnyanwa bụ akara n'aka. Ịghọtara ya? Anyị wee kwuo na this line si na-apụ n'akara aka mmadụ na-eweziga line ndị a, ọ bụrụ na line na-adọ n'akara aka, ọ maa n'aka ịda alụ ọrụ ihe iji aka alụ kịta, ọ maa n'aka iji wee sụọ akwa, ọ maa nakwugo iji aka wee ri mgbadoga swallow, ma ọ bụ ihe ndị ọzọ niile iji aka eme. Mana ana m achọ ịgwa na line anyị fọ n'aka abụrụ for fancy. Aka line ịfụ n'aka dị very unique. Iweta aka nwanne gị ofu nna ofu nna gị na anya n'aka ya, ifu na o nwere ihe dị iche. N'akara aka dị etu a, ihe ịfụ kịta anyị na-ene anya na nwere ihe ominu. Line dị na nwere ndị nke ha face left, nwee ndị nke ha face right, nwee ndị nke adịra adị n'aka ha dị n'aka nwanne gị. Ọ bụrụ na ị study ihe gbasara aka line si adị n'aka na-akpọ ya palmistry, ị ga-enwe ike ịghọta ihe gbasara line niile adị n'aka ma na ọ bụrụ nkịtị. Yes, aka anyị fụrụ edesinigo ihe niile ị ga-afụ n'ụwa, whether even you have long life or the here, whether ma other things ị ga-afụ, whether ma ị nọ n'ụwa ụtụtụ nwee ihe ma ọwụwa mgbede bụ ị ga-etupu chiọma, ihe niile adị n'akara aka. Mana ọ bụrụ na inwe ike ji amụọ onye maka esi agụ the lines and read it very well, afa ka ọ bụ read this line dị n'akara aka. Ịghọtara ya? Mana ọ bụrụ ya ka anyị chọrọ ịkọwata, ihe anyị chọrọ ka ịkọwata bụ asị ndị Igbo na-atụ ilu si na akara aka onye na-ebi ọkwa eziokwu. Yes, anyị were na-akọwa na ihe bụ akara aka bụ ihe Chineke na mmụọ gị na ha so destiny goro nọọ ihe ị ga-abịa n'ụwa, ọrụ ekenyere gị. Anyị wee kwuo na akara aka dị very unique. Onye akpatara na even thumbprint gị ị na-thumbprint dị very unique from the next person. Mana ime eji anya wee fịa maka na ihe omimi. Yes, maka line niile ma ọ na sikọm dị si na ya nwere ihe ọpụta. Yes, so mana thank God na sayensị agbago gị na ọ dị very unique. Na akara aka dị ebe a bụ akara aka onye na-ebi ya. Ihe niile ị ga-abụ n'ụwa dị ebe a, ma ọ bụrụkwa na igwe gbakwa mbọ nọrọ na lane gị, ọ bụrụgoro ka mmanụ ga-atụ, ọ bụrụgoro na edere na akara aka na ị ga-abụ nnukwu ọgaranya, mana itinye aka na ihe ọtọnọ, tinye aka na igbu mmadụ, tinye aka na ihe ọbụla nwere ike ịgbachu akara aka gị. Ịnwekwara ike ịgbachu akara aka gị, ịnwekwara ike itinye ịgbachu akara aka gị ma ọ nwụọ n'ike,
ọsọkwa ya na-enye abụọ na akara aka gị mere na ị ga-adị ogologo ndụ. So ihe nna achịkọwa bụ na akara aka ga-adịrị gị ile ma ọ bụrụ na ịkwụ na len gị. Ezampụl, ị bụrụ onye nọ na akara aka bụrụ onye edere na mmadụ ọbụla ya enwere ihe mmadụ ga-emewu gị. Yes, ndị nwoke na ha so na-asọ ọgwụ. Ije tinye aka n'ọgwụ, tinye aka n'imegide mmadụ ma ọ bụ ịnara mmadụ nke ya, mmadụ nwere ike ịnarịsị nke gị maka na iburugo bụrụ ụzọ weta distortion na akara aka iji wee fio. Gịnị ka m na-ekwu maka ya? Na akara aka onye na-ebi ya bụkwa mgbe onye anwa nọ na len ihe nọ n'ihu ọrịa. Yes, ọ bụrụ na iji m atụ kịta na ịbụ onye a dere akara aka onye ị ga-ebi ogologo ndụ mana idibietịrị na-atamineti ndụ ndị mmadụ na-egbu ndị mmadụ ọga ime nwe ogologo ndụ. Yes, maka na gị nwere onwe gị ejighị aka wee chenji daba original God's plan n'ebe ị nọ. Ka mmalụ ga-atụ onye a na-akpọ Samson, ihe njeji ya amatụ ka nwere ihe ịma. Onye a na-akpọ Samson was ordained and sent for the purpose of liberating his people from the Philistines, ndị bụ ndị ilo ha. Ihe eji wee site dịka ozi a wee siri bifo amụọ ya bụ na ọ ga-abịa bụrụ onye ndu ndị agbụrụ ya ka o wee zọpụta agbụrụ ya na mkpagbu a na-akpagbu ha. Mana ya bụ Samson tolitere wee nupụ isi, mark my words, nupụ isi na ndụmọdụ enye na ha ama anụ ndị mba ọzọ. O wee jee nụọ Delilah from the send his enemy camp. Eventually Delilah wee ghọrịa ya, o wee cut your life ya short. I just come cut well short the story. Ịma the story. Now o wee nwụọ ọnwụ ifele. O meziri ọnọrọ ihe ya chi ekwu. Even the mandate enyere ya na ọ ga-liberate his people was never achieved. You got that? Yes. Ihe na-achịkọwara gị bụ na ọ bụgoro na-eziri gị ozi ma ọ na pamit sekụchara akara aka sị na akara aka ga-amaka na ị ga-apụta ihe dị ije ude. Ị ga-agbakwa mbọ nọdụ n'ihu ọrụ na ọ na len gị ka akara aka ahụ ebumnobi Chukwu a wepụta ihe. Ihe na-achịkọwa tata bụ ọtụtụ ndị mmadụ na-ebeli igbo na-anara mmadụ akara aka. Onye awụ set of today's teaching. Nke bụ eziokwu bụ na what you don't know is only a mystery to you. And let me explain to you how things work. Whatever you did not sow, whatever you did not deserve can never come to you. Go to me anywhere. That is how things work in creation. Ọ bụrụ na ị chọrọ ka mmadụ ọbụla on earth ghara ịmanipulate gị, ka mmadụ ọbụla on earth ghara hypnotize gị, don't manipulate, don't hypnotize anybody. Maka na ihe okpuru onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ndị Igbo na-atụkwa n'ilu sị na onye aghụghọ nwụọ, onye aghụghọ enye ya. Ịghọtara ya? Ihe ọ pụtara na ọ dị vice versa. Ihe ọ pụtara bụ na ihe anyị na-akpọ na computer language, garbage in, garbage out. Whatever you sow, what you reap. Go and read the Galatian system. Now say, God can never be mocked. Whatever you sow is what you reap. So ọ bụrụ na you sow aghụghọ, you reap aghụghọ. Gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwa bụ na ọ bụrụ na ị deviate na original plan Chukwu Okike nyere gị, ị bụrụ onye na-achọ change ndị mmadụ, ị bụrụ onye na-agba ndị mmadụ ọsọ afịa, ị bụrụ onye na-adara mmadụ okie, ọga, law of karma, law of sowing and reaping, laws of homogeneous species will ensure that whatever you wish for another person will definitely come back to you. Ndị Igbo na-asị maka na ọ na-abụ nchekata maka okwu Igbo, chekata nne na nna ya sị na the gods are white. Our ancestors are very white. Mana before ndị oyibo a na-abịa, ndị nna nna ya atụwago n'ilu wee na-ekwu na onye aghụghọ nwụọ, onye aghụghọ enye ya. Ịghọtara ya? Ihe ọ pụtara bụ na ka ịma nke ịgbara nke ọzọ, and mgbe ị na-achọ ka ị ghọrọ ya mmadụ erikwa gị ọrụ. So gịnị ka m na-achịkọwa? Ihe m na-achịkọwalụ gị bụ na o nwere onye ọbụla nọ na earth nwere power ịmanipulate gị ma ọ bụ ite destiny gị ma ọ bụrụ na ị buru ụzọ sell yourself out. Ịghọtara ya? Yes. Ọ bụrụ na ị buru ụzọ wee sell yourself out by give away ihe dị ebube. O nwere ihe onye ọbụla ji dị ebube.
mgbe ọ bụla i buru ụzọ kpọọ ọba gị mkpọkọrọ agbata obi ewere ịkpa ha ịfịa ọ ilu ndị nna nna anyị ha ịghọtara ya ịkpọ ha na ọba gị mkpọkọrọ agbata obi ị mara na ipule ego in the hands of your enemies. Gịnị ka m na-ekwu maka ya? A sịrị na ka onye bụ mmanụ na-agbado onye akwa ọcha ihe akwa ọcha ka onye bụ ihe akwa ọcha na-agbado onye bụ mmanụ. Law of sowing and reaping, laws of nature ensure that na mgbe ọbụla iwe onye na-emegide mmadụ a ga-emegide gị, and the natural laws will not come to your protection. Maka ihi na ọ bụ ihe isolu, ọ bụ ihe ị na-eme ndị mmadụ, onye ahụ gụwa onye aghụghọ, onye ahụ ibe gị ga-erikwa gị. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwara gị, no human being on earth have the ability to manipulate their destiny unless you make yourself vulnerable. Yes. Unless you make yourself vulnerable or you sell your destiny out. Ịnụ akụkọ maka Ịsọ na Jekọb ọkwa eziokwu. Ị nwere ike na-ebere nne ha bụ Rebeka, mana nke bụ eziokwu bụ na ihe mere n'ụmụ na Ịsọ bụ ụzọ wee ree right ya, maka na Ịsọ jechara hunting wee bata. Oge Ịsọ jechara ọrụ wee bata, agụụ wee na-agụ ya, o wee fụ nwanne ya nke obere wee sị nwanne ya na agụụ na-agụ ya. Nwanne ya nke obere wee sị ya na onye isi m eji wee nye gị nri ya na-eri bụ na ịdị na usoro diọkpara ship gị na inyere m diọkpara gị ikwu na ọmụ ya abụzi diọkpara from today going forward, ka wee nye wee porridge of yam. Maka na ike dị n'okwu ọnụ, o wee dị na ụsụọ ya ọnya mere, because na o dị na ụsụ ya ọnya mere o ji dị very possible na olu usoro right ya dịka diọkpara. Ịghọtara ya? Ọnya ka o jiri ụzọ right ya dịka diọkpara. Kedu ihe m na-ekwu maka ya? Ọ bụrụ na i buru ụzọ wee sell out, ịghọtago, mmadụ enwere ike manipulate gị. Ọhịa m na-achịkọwara gị. Anyị nọ n'ụwa ndị ụka bịa were ụjọ wee tie ndị mmadụ n'ahụ. Yes, ndị ụka ọbịa ọha nwanụrụ ihe na-esi why mgbe gburugburu ọ dịbụrụ etu a n'oge nke nna anyị ha n'oge ụka abịa bụ ada na-eze ụdị ndụ a na-eze kịta, ndụ a na-eze n'ụwa kịta dị egwu, maka ihe na ọtụtụ ndị mmadụ na-ebeli ibu ihe dị possible ma ihe adịrọ possible. There is no thanks to even Nollywood. Yes, maka Nollywood so n'ihe we corrupt to mind ndị mmadụ. Elotara m ihe kpatara ndị wee bụrụ become a producer in Nollywood bụ na o nwere so many things a na-art na movie adịrọ real. Yes, and for that reason ọtụtụ ndị mmadụ believe on reality mana ọ bụghị reality. Mgbe eze dị n'okwu ụkwa, o nwere ihe ga-eme n'ụwa kịta ndị mmadụ nọ kịta before mmadụ a manipulate ya gị, you have committed. That is simple truth. Mana ụwa kịta ndị mmadụ che na ihe ọbụla manipulation, ihe ọbụla manipulation, and ihe niile na-aso n'ihe kpatara afọ ndị mmadụ na-atata. Maka na ọtụtụ ndị mmadụ adọsikwuru willing, ọtụtụ ndị mmadụ adọkwụzi willing inyere ndị mmadụ aka, maka na ihe ọbụla even enyemaka isi n'obi gị pụta ka inyere ndị mmadụ aka, ndị mmadụ ga-eri negative meaning to it. Mana ihe niile abụ na no, because na ụfọdụ ndị mmadụ aghọtara how things work, ghọta ihe dị possible, ghọta ihe adịrọ possible. Yes, ọtụtụ ndị mmadụ na-ebelieve ihe adịrọ possible, mana because of their ignorance they are believing it. Ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ, ị na-emegide mmadụ, ị na-hypnotize mmadụ, ị na-anara mmadụ oke, mmadụ ọbụla on earth ama anawa oke gị. That is natural laws. Mana ị na-ebelieve bụ na mmadụ ọbụla nwere ike ịnara gị oke. Ịmakwa ihe a elotara m many years back, one of my cousin then, yes, is an importer. Ọ nọ mbuko obosi, ọ na-atụnata engine and ihe gbasara motor parts ọ na-ebunata. Yes, so that particular time ọ na-eme every Christmas ọbụla gbuo rice, gbuo efi ke ndị mmadụ, the less privileged relatives, ndị metụtara anụ
ọkpọ ha megịnị kee ha rice nye ha anụ denụ ka o wee nyere ha aka ịgba krismas nke ọma. Mana ọtụtụ ndị mmadụ bidoziri megịnị ume na rice ọ na-enye ha na ọdụ ka ha anaghị akara aka ha ọdụ ka ha anaghị akara aka nwoke mmadụ wee megịnị wee kwụsị ya till date onye eluzi. Ihe na-achị kọwara na some of these things ndị mmadụ na-ekwu adụrọ possible ọdụrọ possible ịghọtara ya ọdụrọ nwere ebe otu dị possible anọ ya eme ndị mmadụ na-ekwu mere ọtụtụ ndị mmadụ wee decide they are not even to help again. Yes, o nwere onye nwere ike ịbịa o buru mkpa wee bịa ọkọcha mkpa etu o si wee dịrị ya isi akara ihe wụ problem wee sị nọ gịnye connection ọ gịnye ego ka o wee bido ahịa. Ichecha ihe ndị mmadụ nwere ike ikwu n'ụwa kịta ụfọdụ akọtụ gị na ha enwere ike inyezi ụfọdụ akọtụ gị na ha enwere ike inyezi mana ihe the problem na ndị mmadụ belivuru na yes a na-amanipulate mmadụ mana o nwere ụdị esi amanipulate mmadụ ọ bụrụ na gift ọ bụrụ na data onye bụ na ha na-eke rice ọ bụrụ onye amanipulate gị. Those things are not possible. Those things are not possible. Ọ bụrụ na ọ dị izi mmadụ ịmanipulate gị mana onye kwụkwụrụ ụgwọ moto na gị na-ebe moto ya manipulate gị. Ọ bụrụ na ọ dị very possible like that ị ma na onye bịakwuru na be gị na bịagoro gị ahịa ka a manipulate gị. All those things are not possible mana egwu dị ndị mmadụ n'ahụ. Ọtụtụ ndị mmadụ cheje na maka ihe ude siri ya maka ihe wu protektịrị ihe wu ihe ya afụ n'ụwa ịmakwa mmụọ bakịrị ya na ihe niile gị na ha sope ụwa sope akị ya desiri ọga mmadụ agha na nwunye iziri. Yes, unless na ibietiri na mmụọ si na lenu gị na ụmụ mmụọ kpara mgbe ị na-abịa ụwa wee pụọ onye bụ na bịa bụ ihe ahụ edere ụwa akara aka ga-ama eru gị aka mana ego nwere onweghị ide ebelivu na onye nwe adara gị akara aka isi awuchi akara aka onye achọ onye nara akara aka ma ndị ọnya nara akara aka otedola ha Dangote ha ịnọsi ha ndị akara aka ha wọtụ something ọ akara aka ị na-ekwu okwu ya akara aka onye bricklayer akara aka uche akara aka ka ị na-akọrọ nwa ya akụ maka ihe ndị adụ possible mana ndị mmadụ life a na-ebikọta mezie ndị mmadụ ụfọdụ ndị mmadụ wee gbalụzie ọkụ ma inye aka ịbịagoro echichi a na-achọ ije bido ahịa onye nye gị maka na kama ihe ahụ o merụ na obi aṅụrị iwetara gị obi aṅụrị o weta akpọmasị o nwere ike ọ bụrụ na o bidoro gị ahịa maka na o nwere ike ịgbara ịbụrụ ahịa ị nwere experience ma ọ na ị ga-alụ ịdị agba mbọ ma ọ bụ na ị ga-achụwa nwaanyị biwe laịfụ ma ọ je gbawa gem mewe ụmụ ihe niile ego gbarie ihe onye anwa ga-enwetazi iwu n'ụta nke n'ogore ma ihe ọ ga-enwetazi iwu n'onye ọgwụ ego nọ na ọrụ ego gị ịghọtara ya. Ihe anyị na-emegara mere ọtụtụ ndị mmadụ a na-enyezi aka kwụtụmieniwe ọ ihe akpatara ọtụtụ ndị mmadụ a na-enyezi aka ọsị ka ebe abụ ya ịghọtara ya ọ ihe mere ọtụtụ ndị mmadụ a na-enyezi aka. Yes, so onye nwa so ndị possible bụ na so les so nọ ndị na-enyere aka ndị ghọtara nụ ọgwaja ka m ji wee gwa ndị mmadụ instead of kama ihe abụ n'inyechara aka o butere mkpọrọkọ ọnụ ọka mma na iwere ego ga-anwa goro ihe ọnụ na-eri jewe na mmiri jetu ọnụ ndị mmiri aja maka na ụmụ ihe bi na mmiri adịghị eche ụdị echiche ahụ. Yes, mana mmadụ obi mmadụ gbagọrọ agbagọ mendi agbụrụ a onye ahụ achọghị ibido ahịa inyere ya aka wee bido ahịa ọ bụrụ na o jee ghara ịsọsidi maka aka niile akara aka mmadụ niile abụrụ ofu ọ ya asị na ego ọjọọ ka inyere ya ibute rice binye ndị mmadụ ụfọdụ nwere ike isi na akara aka ka ị na-adịrị uche akara aka wee ji bụrụ milionia ka akara aka uche akara aka isi onye ngwa ya jide akara aka na rice na iwe ebinye na-esi ya ka ị marụzi ihe o ji aka ya akara aka ya wee nweta ịpụtara na-esi ya n'ebe ọ nọ ka ọ nọ mana ndị mmadụ na-ebeli ibu n'oses mana naturally ka ngwa ihe kpatara ndị mmadụ ji enye gift ihe ndị mmadụ ji enye gift bụ na mmadụ nwere ike ifilu onye ọka mma filu ka onye ahịa na onye a ga-enwe aṅụrị dati aṅụrị a bụ ihe a chọrọ dati aṅụrị a o nwanne m iwe sị gị lọta mgbe onye a ga-esiere gị that happiness ya nwa that joy that's part of joy ihe onye a chọrọ onye agbata anyị nwere ike ijegoro mana ekpere gị ma ebe ị na-eje ekpere asị gị ịkpọ ụmụaka ma esara ibe ihe ejisi ụkpọ ụmụaka ihe ejisi ụkpọ ụmụaka nwere ụmụaka obi ha resarara m ụmụaka obi ha agha oghe
ụmụaka ime ha sara aka ha ga-aha ede enwe aṅụrị tata aṅụrị a bụ ihe a chọrọ mana ifuru ndị okenye merie ndị okenye asị na anaghị akara aka so onye nwawo ihe wụ the problem ndị mmadụ ji eme gịnị ọtụtụ ndị mmadụ wee kwụsịzie enọta bụ ibi nna be anya last year ndị mmadụ ndị kere rice buru ibu o nwere ndị mmadụ butechalụ bags of rice from various people kenu mana this year mmadụ na-eke people are getting wiser and wiser and the worst thing bụ na if people are sharing those things ha na-enwetakwa feedback ha na-enwetakwa feedback ihe ndị mmadụ na-ebu at a stage onye akwụsị agwara gị nke mere kọzi ma onye a kewere rice ebe 10 years ago mana ihe a ndị mmadụ mere megịrị ọkwụsị ike gịnị ka m na-ekwu maka ya ihe na-achọ ịkọwara ụnụ ihe ndị adụrọ possible ọdụrọ possible ihe onye ahụ chọrọ bụ that happiness ya nwa ndị mmadụ nwere anọ ihe a mere na mgbe ụfọdụ o nwere ike ifu onye ego ji n'onu ma ọ nọ na nnukwute mkpa ịgwachazie ndị mmadụ nwe onye ekwe maka ihe ndị mmadụ ewu ihe na-achọ ịkọwara gị bụ bie ezigbo ndụ imegidere mmadụ ahụ na ahịa adawu akara aka gị unless you deviate from original God's plan upon your life. Onye na-achịkọwa mana maka na ihe a na-eme kịta mere ọtụtụ ndị mmadụ nwee negative mindset. Yes, ọ bụrụ na mmadụ chọọ hypnotize ya nwere process wrong process mmadụ nwere ike isi wee hypnotize gị. Yes, wee megharị ya uche maybe hypnotize ya gị ka inye ego manipulate ya gị. Those ones are there, those are scam. Mana ọ bụrụ na mmadụ wee goro rice si unu kee rice ma ọ pụtara epikpo ụmụnne ya si unu gbuo na-ewu eke enwere ọka ya esi wee naghị akara aka gị. Ọ bụrụ na akara aka gị adị ashine look ihe gbasara akara aka gị mara ịnọkwa n'ihu ọlụ gị mara ịnọkwa na destiny gị ma adị na-ebikwa ihe gị na chi gị kpara esekwara ka ime na onye a mere kpọọ m isi abụrụ arụbat isi gị na arụbat abụrụ ofu esekwara n'ime na onye a mere maka na oke kwụsịrị ngwere maa mmiri ọkpọcha ngwere na ọma aka oke etu a ka destiny mmadụ si wee dị. So gịnị ka m na-ekwu maka ya? Ọtụtụ ndị mmadụ naturally ọ na-awụ Boxing Day 26 December ndị mmadụ na-eje were gift dị iche iche nye ndị ha ka mma mana kịta everything is going down. People are no longer willing to give maka na emenwugo dịka obi menwe ọtụtụ ndị mmadụ ha jụ na ha ma na-emezi ana m achọ ịgwa na those ị na-ekwu ihe awụ ọ bụrụ like that. Ọ bụrụ na ọwụ da like that na-etu aka esi eme n'elu na-etu aka esi eme n'elu onye ahụ a na-atụrụ pati na-enye gift to the rich people na mana ọ bụrụ ọ doesn't work that way mana ọ because na iwe onye okwukwe nta especially ndị na-atụkarịcha egwu n'ụwa bụ Christians because mụ gawa onye ezigbo onye ọdịnala adịghị atụ ụdị egwu ịghọtara ya. Ọ bụrụ na ị nwere trailer load of rice ị ga-ebinye m ya enwere m ndị mma eke ịghọtara ya enwere m ndị mma eke bịa were akara aka m ọ dụrọ possible ịghọtara ihe na-agwa gị. Ọ bụrụ na ị nwere efi ma ọ bụ onyinye ọbụla ọ wụrụ moto ihe ọbụla ị nwere gift ndị mmadụ na-asị ya na akara aka bịa nye m maka na akara aka m adụrọ possible ihe collect ọ dụrọ possible because I understand how this work. I can never reject gift. I can't. So ọ bụrụ na ị nwere gift ndị mmadụ na-atụ ụjọ dem give me nwa m nwa Ogbuefi I will collect kedekwa gị gụọ ọrụ gị ụfọdụ na ya ịghọtara ya. So mana ndị ụfọdụ ụwụ ndị na-atụ ụjọ it doesn't work that way, especially Christians ọ ha atụkarịcha ụjọ because ha na-ebelieve some of these stories akọrọ na social media ma ọ bụ akọrọ na Nollywood. Here in our imagination of the director or the producer. It's not real true life stories. Yes, all manipulation. Yeah, the more you look, the less you see. Here there is no magic. Until language is magic because it works that way. So the end of Kumakia, and Kuseba. You want to know Kusia, they talk about our family, we send them message. Now what's up? Send them message now what's up. The message was up 0813 8243 871. I repeat 0813 8243 871. Internet chat me video and the share button. Now I have to work
nke pụrụ ime ihe niile aga ọma ụfọdụ isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu ndị friends of the temple children of the temple na ndị sonyere anyị na nja n'ọnwa Disemba a sị m na ọgbaka ga-emere ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu maka ndị enyi anyị ndị na-esonyere anyị na soshal midia nwere ike isendịkwa meseji na WhatsApp private WhatsApp message 0805 78 37672. I repeat 0805 78 37672. Ya gazie.